nekwanụ ka ọmarịcha nwoke anụnwa unu na-afụ ebe a, onye nke enyere afịa wee dịka Lucky Chinedu, na afọ otutu ya bụ ego na-eje ije n'oke etiti nke dị na Anambra steeti, ka a na-akọwa na diọkpara ya onye isi mkpụrụ mmiri ewerugokwa anụ mma wee sugbuo nwoke mmadụ na Abuja. Hei, bịakwanụ ka unu nụrụ ka nke a ti wee mee, nke bụ na ndị mmadụ na-ajụ ya bụ nwa ya nwoke ọ na-aṅụ ife ọṅụṅụ ka ọ na-akpọ ife ọkpụkpọ, ka o sorugo ụmụazị achọghị ịbarụ nne na nna ya uru wee gbuo nna ya n'oge ya erughị eru. Allegedly anọkwa m ebe ọ nọ wee mee ife etinyekwara n'ihu akwụkwọ ka mma akọrọ unu. Wee na-akọwa na-enwere diọkpara ya onye nke dị 21 years na ya bụ nwatakịrị gụchara yunivasiti wee gwa nna ya anụnwa unu na-afụ ebe a na ọ chọrọ ije obodo oyibo, amanọ ka o jego agba ka ọ nọrụzie obodo oyibo. Wee na-akọwa na nna ya unu na-afụ a na-akpọ ego na-eje ije gwara diọkpara ya ahụ na ọ bụrụkwa nkịta anụnwa ka ọ ya akpọpụ ya obodo oyibo, na ya nwee ndidi, kama na ya bụ nna ya chọrọ ka o tinyegodo anya na bizines ya bụ nna ya na-eme, marụkwanụ ka esi eme ya bifo ọ na-akpọpụkwanụ ya obodo oyibo. Nwa ya nwoke wee si oke na nsogbu adịghị. Wee na-akọwa na ego na-eje ije unu na-afụ ebe a na ọ na-eme bizines na Lagos steeti, na-emekwa bizines na Abuja, ọdụkonwe branch na Abuja, and na nwunye ya na ụmụ ya ndị ọzọ nọ na Lagos steeti bụkwa na ebe fabi, na diọkpara ya a na-ekwukwanụ gụcharụ yunivasiti. O wee si na Lagos steeti wee kpọrọ diọkpara ya ahụ wee kpọjee ya na branch ebe ọ na-eme bizines nke ọ nwere na Abuja, ka ọ nọrọ ebe ahụ na-enekọtakwana ya bụ bizines anya. Papa ya anụnwa bụ ego na-eje ije wee nabakwa ebe fabi na Lagos steeti wee nọrọ ebe ahụ. Nwa ya nwoke anọrọzie Abuja na-enekọta dị bizines anya. Wee na-akọwa na papa ya unu na-afụ ebe a nọ n'otu mgbesi ndị mmadụ wee kpọọ ya na fonu wee na-agwa ya na diọkpara ya ahụ hei na ogokwa efurefu, na ọ na-ebizikwa ajọ ndụ, na ọ na-aṅụzikwa mmanya na-akpọ ma mkpụrụ mmiri, na o nwegokwa ajọ oyi, na ọ na-ebuzikwa ụmụ nwaanyị na fa na-anọ n'ụlọ bie na-akpọrọ iche na mmadụ bụ egwu, na-aṅụ mmanya ebe ahụ, na-agba egwu, na-aya egwodogido chie wee fo na ndị neba ahakwa anụrụfe ife. Nna ya wee sị gịnị, ọ ife a ka ọ kpojere nwa ya Abuja ka o jemekwa anụ. Papa ya unu na-afụ ebe a wee bukọrọ ngwongwo eyikọrọ akwa ya wee jebe Abuja ka o jee marụ na ife akọrọ ya nwa ya nwoke na-eme na eziokwu ka asị, n'ọkwa ya ka nwoke batara n'ụlọ biya. Hei, ati ebe n'ebe wee na-egbu. O wee bụrụ na nwa ya nwoke kpọkọtara ndị ọyị ya ewefa na-emerụrị pati na-agbara iche na mmadụ bụ ewu, ma nwoke ma nwaanyị a na-aṅụ ife ọṅụṅụ na-ese ife otite, ma nna bi n'ime ọfịa ma mkpụrụ mmiri, kporuo egwu n'isi, ife nwa wee na-afịọ. Hei, ma nke a na-agba agba asị na na ife nwoke ji anya ya wee fụ na nwoke atụbaghị anya na ife a ka ọ ya afụkwanụ. N'ọkwa ya ka ego na-eje ije wee chụsasịa ma ndị ajọ oyi niile ahụ nwa ya nwoke kpọbatara n'ụlọ biya, one ahụfa ha wee nọrọ ebe ahụ na-agbara iche na mmadụ bụ egwu, wee chụsasịa afa na fati n'ụlọ biya pụọ. Na ozugbo ọ chụsasịrị fa onye ọbụla gbafeji ọsọ, nwa ya nwoke wee jee were fonu wee kpọọ mami ya, hei, wee na-akọrọ mami ya ife papi ya merie, ka papi ya si wee tee ya ule n'ihu ndị ọyị ya, na amarọzikwa ife mami ya gwara ya bụ nwa ya nwoke. Nwa ya nwoke wee debe fonu wee baa na kichin wee jee weta mma wee maa nna ya anụnwa unu na-afụ ebe anụnwa n'onu. N'ọkwa ntu a ka nwoke mmadụ si wee tọwọrụ ọbara wee na-ehusisi, nke bụzi na amazikwa ndị kpọrọ ndị uwe ojii na nwa ya nwoke bụzi ife bujere nna ya n'ụlọ ọgwụ ka ọfa kpọrọ ndị uwe ojii na mmadụ amaghọzikwa na ife a na-akọwazikwa ọbụ na ego na-eje ije abụrụgokwa onye nwụrụ anwụ, nke bụ na ndị uwe ojii abatagokwa na ya bụ okwu wee na-akọwa na nwa ya nwoke eji mma wee magbu nna ya. Hei, kedu na ife anyị akpọ ife nke a bikonu, Chineke enyekwanahụ nwa ya egbu, ọ bịara egbu mgbukwa onwe ya na ọ bụ ha ajọ ọgwụ, ọ bụrụkwa na nwoke nwa ama kpọrọkwa nwa nwa kpoji obodo oyibo nke ọtị ka o jee tu ya zụba afịa, kịta anụnwa azụtagwo ọnwụ. Kedu ife unu na-eche gbasara ya bụ ife? Ọdụ unu ka ọsọ nwa ya nwoke egburu ya ka ọnya na ndị ọyị ya nwoke gbakọtịrị aka wee gbu, ka ọdụ unu ka nwa ya nwoke ọṅụgo mkpụrụ mmiri ka nna ya bi n'ime ọfịa bifo nna ya bata, ike nọ mkpụrụ mmiri kọntrolu ziri ya o wee gbuo nna ya. Ka mkpụrụ obi nwoke mmadụ zuru ike na ndokwa, nwa ya nwoke ama na isi ya ya de epe mpe kịta na-ajụkwa n'oyi n'aka ndị uwe ojii.